nke mere baptizim akpọrọ m gara nke fada afadele chamanya fine boy mara chima esi wetara ya ketụlụ ka amụma wetara ya mmiri nsọ o ji eme baptizim hụla ụmụna fada jụọ mama ole ihe ị ga-akpọ nwa gị mama mụcha ya kpọga m Willie ebe ajụ awili meto mama mụcha ya ga-aletara m nwaanyị ihe tụwere m nwaanyị ọma mara mere ukwu egbe ewu nwaanyị niile looking yash killing gold